Ndị be anyị, ekene m ụnụ. Daalụnụ hinne. Na ihe anyị ga-eme taa bụ nkụzi mkpolu na ụbara. N'olu bekee, mkpolu bụ singular ebe ụbara bụ plural. Mkpolu, nkọwa ya bụ ihe na-egosi na ihe a na-ekwu maka ya dị otu, ihe na-egosi na ihe a na-ekwu maka ya dị otu. N'aka nke ọzọ, ụbara bụ ihe na-egosi na ihe a na-ekwu maka ya karịrị otu. Anyị ga-agbapụ ya ọsọ wee nye ụfọdụ ọmụmaatụ. Ọmụmaatụ nke mbụ bụ nwa. Mkpolu bụ nwa, ụbara ya bụ ụmụ. Nwa, ụmụ. Nwanyị, ụmụ nwanyị. Nwoke, ụmụ nwoke. Nwaada, ụmụada. Nwaada, ụmụada. Onye Igbo, ndị Igbo. Onye nkwa, ndị nkwa. Onye egwu, ndị egwu. Nwa agbọghọ, ụmụ agbọghọ. Nwa agbọghọ, ụmụ agbọghọ. Ọ sịrị mụ bịa, ọ sịrị anyị bịa. Ọ sịrị mụ bịa, ọ sịrị anyị bịa. Kedu aha gị? Kedu aha unu? Kedu aha gị? Kedu aha unu? Daalụnụ hinne maka isonyere anyị na mmemme a. Aha m bụ Uju Nwankwọ, Uju juru eju. Ọ bụrụ na o nwere mkpolu na ụbara ịma, deere anyị, zitere anyị ozi na okpuru ihe onyonyo vidio a. Daalụnụ hinne.